Ndewo ndị be anyị nọ na kanal Igbotutorials. Aha m bụ Nwaada Blessing Ifunanya Chukwuma. Na nkụzi ụbọchị taa anyị ga-amụ maka gwam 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 nke ndị Igbo na-akpọ riddles. Kedu uru ọ bara ka ị mara gwam gwam gwam? Gwam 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 na-enyere aka ka ụbụrụ na-anụ ọkụ, maka na ajụjụ a ga-ajụ gị na ya bụ gwam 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 bụ ihe na-atụghị anya na ihe n'onwe ka o si wee nwekọta ọnụ. Ọ bụ na ị dị nkwadobe ka anyị bido, mana tutu anyị ebido echefukwa na itinyere anyị n'akara Igbotutorials. Gwa ndị enyi gị, gwa ndị ikwu na ibe gị, gwa ụmụ gị, gwa ụmụnne gị. Ọ bụ na ị dị nkwadobe ka anyị bido. Nke izizi ụbọchị taa bụ gwam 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 agbọghọ ara anọ. Gwam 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 agbọghọ ara anọ. Anyị ma na enweghị ihe dịka agbọghọ nwere ara anọ, mana ihe a kpọrọ ya bụ gịnị? Gwam gwam gwam. Chetakwa na m gwara unu na o nweghị ihe jikọrọ okwu a na-ewekọta ọnụ na gwam gwam gwam. Asịsa, ikwe, ikwe. Ọ bụ na ị nwere ikwe na be gị, anaghị m ekwu maka ikwe ndị ọcha, ezigbo ikwe eji osisi wee tụọ. Ị ga-afụ na n'ime ya na o nwere mpakara anọ. Ọ bụrụ na ị maghị nke a, biko jee ka ị neta ikwe anya ka ịfụ ka ọ dị. Nke Igbo anyị nwere bụ gwam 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 anụ akpụ n'ọnụ ma erighị ya eri. Anụ akpụ n'ọnụ ma erighị ya eri. Asịsa, ire. Ire bụ anụ ịkpụ ya n'ọnụ, mana ịma nwakata anwa si na ịtaba ire gị maka na ọ bụ anụ. Asịsa bụ gịnị? Ire. Nke atọ, gwam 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 nwata gba ọtọ jee ubi wee mara akwa lọta. Nwata gba ọtọ jee ubi mara akwa lata. Nwata gba ọtọ jee ubi, ebee ka o si wee nweta akwa? Asịsa bụrụ gịnị? Ọka. Iweta mkpụrụ ọka kụọ, o nweghị ihe ji kpuchie ya, mana mgbe ya bụ ọka tosiri wee kaa, igbutuo ya, ị ga-eyipụsị ya akwa, ya bụ afịfịa o ji wee bịa. Ya bụ asịsa anyị bụ gịnị? Ọka. Ọzọ na gwam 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 ụbọchị taa bụ, ka m bịakwa, gwam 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 agbọghọ abụ na-agba n'isi. Agbọghọ abụ na-agba n'isi. Asịsa, ube. Maka na iweta ube rụọ anya n'ọkụ maọbụ tinye ya na mmiri ọkụ, abịazịa uru ube anapụtasị n'isi ube anwa. Aka eji wee kpọọ ya agbọghọ abụ na-agba n'isi. Nke ikpeazụ na gwam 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 ụbọchị taa bụ gwam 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 ihe gba aka banye ọhịa chịrị ụmụ wee pụta. Kedu ihe gba aka banye ọhịa chịrị ụmụ wee pụta? Asịsa wee bụrụ gịnị? Ede. Eziokwu. Mgbe a na-akụ ede, ịkụ ede, ọ bụ na ị nọgoro ebe a kụrụ ede, ọ bụ naanị otu mkpụrụ ede nke megolo ero ka a na-eji wee kụnye n'ala. Mgbe ya bụ ede ga-epu, iwe ji iweta ya, ọhịa kata arụ, ịfụ sọsọ ofu ede anwa n'ana. Ihe ị ga-afụzi bụ ede mụrụ ụmụ baa ụbara. Ya ka eji wee si na ihe chi aka banye ọhịa wee chịrị ubi pụta bụ gịnị? Ede. Anyị nwere ọtụtụ gwam gwam gwam, mana ọ gwụchana n'ụbọchị taa. Nọnyere kanal Igbo Tutorial ma ọ bụ na ị chọrọ ịnụ gwam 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 ndị ọzọ, maka na mgbe na mgbe anyị ga na-egosi unu gwam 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 dị iche iche. Ọ gụchana ka ọha m n'ọnụ n'ụbọchị taa. Chetakwa na aka m bụ
Nwada Blessing Ifunanya Chukwuma. Mbosi ọzọ ka anyị chụọ nta n'Owere nchi ka ọ dị ndebe anyị.